Igbo dị Samu una salachi gara nọ n'akwụkwọ akụkọ nke taa bụ Tuzudee ahịa orie abalị 11 nke ọnwa abụọ afọ 2025. Ọgbaghara Rivers, Martin Amaehule na ndị otu ya ka bụkwa ndị achụrụ achụ ka Femi Falana kwuru, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ndị uwe ojii steeti Ebonyi agọrọla ụkwụ n'aka ha na ọ bụghị ntọrọ ka ha tọrọ Igbo Ayaka, onye isi otu ndị ntorobịa ọhaneze ndị Igbo. NAFDAC awụjuole n'ahịa steeti Anambra kpachie ngwaahịa adịgboroja, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu European Union ekwupụtala nkwado ya nye mba South Africa ka Trump wezugachara onwe ya n'inyere South Africa aka. Otu onye nkụzi nwaanyị dị afọ 40 na South Korea amagbuola nwata akwụkwọ elementrị dị afọ 8 n'ụlọ akwụkwọ ha, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị anyị na-azụgharị ndị Boko Haram 800 chegharịrị echegharị ka ụlọ ọrụ ndị agha Naịjirịa kwuru. Binta Nyako agaghị ekpe Nnamdi Kanu ikpe ọzọ n'ihi na o wepụla onwe ya ere n'ikpe ahụ, ka Lọya Ejimakọ kwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ihe isi ike ọtụtụ ndị gọvanọ bizi na Abuja ugbu a ka otu jikọtara ndị ọrụ NLC kwara n'arịrị. Keir Starmer eyiela egwu ịkụsụ ndị batara mba United Kingdom n'ụzọ iwu na-akwadoghị ma na-arụ ọrụ na mba ahụ, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị obi na-amaghị ikpe bụ ndị na-ekwugheri n'ihi na ha anaghị ehi ụra, ka El-Rufai kụsuru ndị na-arụrụ Tinubu ọrụ bụ ndị na-ebuso ya agha. 2027 nzukọ Obasanjo na Atiku anaghị atụ anya ụjọ, ka APC kwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. Na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ọdịma tupu anyị abaa na nke ahụ, ọ dị maka anyị leba anya kpọmkwem dịka o si gbarakwụrụ ihe mere ụnyaahụ n'ụlọ ikpe ala anyị. Binta Nyako bụkwa onye bịakwara ọzọ itinye ọnụ n'ikpe Nnamdi Kanu, dịka Nnamdi Kanu kwuru ha na ọ gaghị etinyezi ikpe ya ọnụ n'ihi na o wezugala onwe ya ọgharị n'ikpe ya ikpe. Nnamdi Kanu ekwekwele na ya tụkwasịghị Binta Nyako obi, o kwuole na ọ tụkwasịghị obi dị afọ na ọ gaghị anọ ka ekpe ya ikpe, si were ikpe wega ala Igbo, ebe ọ bụ na ndị ọkaikpe nọ n'Abuja achọghị ikpe Nnamdi Kanu. Onye wegara na tebụl ọsị mba, onye wegara na tebụl ọsị mba, onye wegara ike Nnamdi Kanu na tebụl ọsị mba. Nnamdi Kanu si ngwanụ, ebe ọ bụ na ndị ọkaikpe nọ n'Abuja achọghị ikpe m, werenụ na ikpe a weganụ ndị ọkaikpe nọ na South East ka ha tinye okwu ọnụ, maka na federal is federal. Amami na Federal High Court is Federal High Court everywhere in Nigeria. Adị mma dịka o si gbarakwuru ugbu a, El-Rufai akụsuole ndị niile bụ ndị na-arụrụ Tinubu ọrụ, ndị na-agba ya ọnụ ọjọọ na soshal midia, na-agba ya ọnụ ọjọọ na newspaper, na-agba ya ọnụ ọjọọ na redio na telivishọn. Ya ekwu na ndị agha anaghị ehi ụra na obi na-amaghị ikpe, bikos ha mana ihe ya bụ El-Rufai na-ekwu bụ eziokwu. Obasanjo na Atiku na Imoke ezukọọla kpọmkwem na Abeokuta, dịka Atiku mechakwara pụtakwuo na ọ bụghị politikal mitin ka ha nwere, but APC echi ma ọ politikal mitin ma ọ bụ politikal mitin, na nzukọ gị na Obasanjo anaghị eyi m egwu, nzukọ gị na unu na anaghị eyi anyị egwu, but at the end of the day kedu onye ụjọ na-atụ? NLC dịka ha chọpụtara ọhụrụ na ugbu a wụzi ndị gọvanọ na-ebizi they have been living in Abuja now. Kịta ka NLC chọpụtara ka ha just kwuo okwu. Almost all the governors in Nigeria, it might be other time I don't know, gị hụ Rivers Lodge, Akwa Ibom Lodge, Imo State Lodge, DC Lodge, that Lodge, ihe wetu esi elufu ego steeti, gọvanọs bichara Abuja now. Onwe gọvanọ na Nigeria na-enweghị ụlọ na Abuja, plus including the lodges
steeti rụrụ na Abuja for their governor. Mgbe ọbụla gọvanọ gara Abuja ha ehie. But the most funny thing wu, most governors nwechara lodge na Abuja, kama ha ga-ehi na Abuja, na lodge ha na Abuja, ha ehie na hotel, Sheraton, Hilton, ụmụnne. Ọ dị egwu, ọ dị egwu. Ego ndebata akwụkwọ maka ihiwe mahadum nke onye bụzi nde naira 25 25 million ka ọchịchị etiti kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị aka na-ekpuchi Alia na-ekpuchi olili ozu igwe mmadụ ndị na-achị Nnama gburu na Benue ka ọtọm boro n'ebubo. Ndị agha anwụchiela ndị ohi mmanụ 29 kurie ebe nshipụta mmanụ iwu na-akwadoghị dị 24 ma napụta lita mmanụ crude dị 60,000 na mpaghara Niger Delta. Otu nwata akwụkwọ Federal Polytechnic Nasarawa ahịgbuola nwata akwụkwọ ibe ya bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ Tuzudee ka anyị hụrụ akụkọ sịrị ndị ntorobịa steeti Katsina akwalarịrị ihe isi ike na ọchịchị Tinubu dịka ha foro ntutu taa ịgba nhọpụtagharị Tinubu ụkwụ na 2027. Aka Akpabio adịghị n'akwụkwọ edere degara EFCC megide Emmanuel Udom chịbụrụ steeti Akwa Ibom bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Tuzudee. N'otu akwụkwọ akụkọ Tuzudee ka anyị hụrụ akụkọ sịrị ndị uwe ojii steeti Imo anapụtala obere nwa afọ 5 n'aka otu nwaanyị chọrọ iji ya atụ mgbere ahịa. Onye isi ndị uwe ojii adọla ndị uwe ojii aka na ntị ibu egbe mgbe ha yi uwe nkịtị nakwa imetọ ugwu ruru onye bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Guardian. N'otu akwụkwọ akụkọ Guardian ka anyị hụrụ akụkọ sịrị ewezuga mụ na osote mụ, unu niile bụ ndị m nyere ọkwa kpafarala o, ka aka na-achị steeti Plateau dọrọ ndị o nyere ọkwa na gọọmenti ya aka na ntị. I like this governor. Ọ gwala ya ho ha na unu kpafakwarala kpafara. The only people nwere permanent job wo nyawawu gọvanọ na deputy ya. Ndị nke ọzọ I can sack you anytime. I can sack you. So be very careful the way you do job for me and you do this work for me, you know. Adema, onye isi ndị uwe ojii adọla ndị uwe ojii aka na ntị okwu aha ị ga-ekwumi maka ibu egbe iyi efe nkịtị buru egbe. It is very wrong. It is not ethical. It is not ethical. It is not professional. Na aghọta ebe anyị na-eje. Adema, mmanụ crude a na-adịla emefugharị enwetara from illegal refinery pịam agba ya ọkụ pịam. Anyị ma na most of these generals ihe a na-asị emebiele is a lie. Is a lie. Ebe ndị generals ndị a ji eriju afọ abịasị gị they have destroyed 30,000 liters of crude oil. Lie destroy onye le destroy iwurugodi mmugu destroy ya n'obodo abụ Nigeria. Corruption riri ahụ rie mkpụrụ obi ka ị ga-elecha ihe asị gị olesi eme ha onye ndị Nigeria bụ. Ọ dị m ugbu a application fee for new private universities was 25 million. Of course, ọchịchị Tinubu na-etinye. Ọchịchị Tinubu mwepụ anọghị ya na mkpụrụ obi. Ọchịchị Tinubu mwepụ as in wepụgodo ego n'ihe a na-ere ihe. N'ọchịchị Tinubu adịghị eme ya eme. Ọchịchị Tinubu na-etinye. That is the problem we are having with this government. At the end of the day, etinyecha onwe ihe ga-ahụ IGMepụta. The government lack direction. They lack vision. Onwe ihe ha ma. That is why Nigeria is suffering today. Ọ dị ebe aka anyị na-apịkọta kpamkpam ihe omume anyị n'akwụkwọ akọ bịara gị na Nonso Kwachiwo, chebere m na Nonso Kwachiwo na TikTok nakwa official Nonso Kwa TV na YouTube. Coming up in the next 1-2-3 hours, ndị Fulani herdsmen, ndị bandit Fulani herdsmen, edetala akwụkwọ n'irete. Watch out.